Arụ emene ị na-enweta this video gị na-share ya. Ọ dị very important to share this video. Lee anya ebe anụwa ka ife a bụ nnukwu ihe mberede okporo ụzọ mere ebe anụwa. Ife a bụ nnukwu ihe mberede okporo ụzọ. If you wake up in the morning, make sure you pray. Maka na ịma uche adịrịghị mgbe that day. Ile anya ebe anụwa ị ga-afụ ofu tipa na ọwa moto kwa. Ndị a na-ebe anụwa Chukwu zọrọ ha ndụ. Enweghị mmerefa. But ngwa na onwe gị ebe ọbụla nke ị na-aga, were ndụ gị ha Chukwu n'aka. Ọ dị very important. Share the video. Share the video. This is just happened this morning in front of Kojito Fuel Station. Hey. JFMC. In front of Kojito Fuel Station, this happened with Tipa and the prison motor. Nah.